Enwe ndị ga-abụ gị na ha mekọọ ife, ọ bụrụ na ife na-agaburu gị nke ọma, ife ebido ghasasịba n'ime ndụ gị. Ọ bụrụ na ị bụ onye na-enwebe udo n'ime ndụ gị, okwu na ụka ebido bịabalụ gị. Ọ bụrụ na ị bụ onye ga-abụ ịnọlụ i nweghị ego mana ife ị na-eri aya akọ gị, ngwa ngwa gị na onye a bidoro mekọba ife, ife ụkọ ebido bịaba n'ime ndụ gị. Ngwa, nọrọ ana na m ga-akọwalụ gị ụzọ ife na one na one na-ebute elu nya bụ ife. Echefukwana na ọ ada ndị gboo ka gị na ya nọ. Eji m okwu ọnụ na ife dị ka chi si kee ya welu na-azọ ndụ. Ọ bụrụ na nke a bụ izi na-esonyere anyị, anyị si gị nnọọ. Ọ bụrụ na ị na-esonyeburu anyị na mbụ, anyị si gị deeme, daalụ. Ife anyị na-eme n'ọgbakọ a bụ ịkwalite ọnọdụ Igbo na asụsụ Igbo na mmekọrịta ahụ na nwanne. Nyelu m aka gbasaa ozi a ka o rute mmadụ niile ntị, ka ị wee zọpụta mkpụrụ obi ma tụnyekwa uche obi gị na ngalaba okwu. Ọtụtụ mgbe ka ụmụnne anyị na-ebe akwa dị iche iche, ọtụtụ n'ime anyị ụdị ife a na-emekwu n'ime ndụ ha, mana maka ifi na ha abụghọ mmadụ na-enyocha ndụ ha maọbụ ife na-eme na ndụ ha kwada ha ma nchọpụta na ụdị ife a na-eme na ndụ ha. Enwere ndị ga-abụ ngwa ngwa ha batalụ n'ime ndụ gị, maọbụ ngwa ngwa ị nwelu otu ife maọbụ ụzọ ife na abụọ gị na onye a jikọrọ ime na ndụ. Enwere ike ọ bụrụ n'aka ka gị na onye a kwere, enwere ike ọ bụrụ ọma ka gị na onye a kwere, enwere ike ọ bụrụ azụmahịa ka gị na onye a zụrụ. Ngwa ngwa ịchọpụta na ndụ gị niile bidoro n'isi ghasaba ghasachacha. Ka o si aka njọ bụ ọ bụrụ na ị bụ onye na-azọ ndụ gị ụzọ eri oge, o wee bụrụ na mgbe ahụ ibido kutewe ume fụtaba ife ka ijekwuru onye a gị na ya wee mekọ otu ife maọbụ ụzọ ife na abụọ, ya bụ afụfụ ị tarụ n'oge gara aga iji wee chịkọta ndụ gị aghasaa, ibidozie eme gịnị? Ibido ghọba onwe gị aghọ. Enwere ọtụtụ ife dị iche iche ga-ebute ya bụ ife. M ga-akawa ahụ ka m kọwaa ụzọ one na one. Nke izizi bụ ife gbasalụ ike ime. Gee ntị, abịa n'ife gbasalụ ike ime a, abịa na ọgbara ọfụ a kịta, ndị be anyị na-afụzi ike ime ka ya asị na enweghị ife nya bụ ife bụ. Onye ọbụla na-ekezi ime ka o si si ya. Ma ụmụaka kwesịrị ịnọ n'ụlọ akwụkwọ na-ekekwuzi ime, ndị okenye anyị, ndị nne na nna anyị, ma ndị nna nọchakwu na ngwuru ha na-ekekwuzi nwaanyị ha tụwara ime n'ilo ime. Debe ahụ na anyị nọ n'ọgbara ọfụ nke ndị oyibo na-akpọ modern age, na onwere ife ọ bụ ịjụgharị onye ahụ, asị gị ọkwa ndị ụlọ ọgwụ na-eme ya. Maka ifi gịnị? Na enwere ka nwaanyị ga-esi wee tụọ ime, ọ bụrụ na ọ chọghọzi ịmụ nwa, o jee n'ụlọ ọgwụ wee mee gịnị? Jee wepụ ya. Anyị nọkwa na ya na-ebe na enu na ana ghara agha na enweghịzi onye na-akpa agwa ọma n'akụkụ nke anyị bụ Igbo, na onye ọbụla na-akpazi agwa ka o si tụ ya. Gee ntị, anyị ama mbụ ọmalụcha ome, anyị ama mbụ omere ebere yibelu nwa nkịta ọbante belukwa akwa su ya pụọ n'ilo, na nkịta eyile ọbante pụọ ilo. Anyị ama mbụ ndị ga-abụ anyị baa n'ọfịa jee gbuo kpoo, anyị apụta n'ezi jụba onye na-egbu. A alụlụ ana ka ọgbara ọfụ anyị bụ ndị Igbo dụ. Anyị ma na ife a bụ ife alụ, ife na ana na-asọ nsọ. Anyị nọkwa n'enu ya na-eme ya. Debe ahụ n'oge agbara ọfụ na anyị nọ na modern age, na onwere ife anyị bụ, nọkwa na ya na-ebe akwa na akparamagwa anyị bụ ndị Igbo ajọkazi, na ọ bụrụ etu a ka ndị Igbo anyị metere ife na-esinu. Anyị nọkwa na ya debe ahụ na ife ahụ anyị metere enweghị ife ọ bụ. Anyị nọkwa na ya na-ebe akwa na-enwezi onye na-akpa akparamagwa. Ndị be anyị, ruo one mgbe ka anyị ga-ebini kwuru n'eziokwu eji wee mara anyị n'oge gboo gboo? Tata, ife ọmụmaatụ n'isiokwu m ji wee bịa, ikpe ike ime na-ebute na gị na mmadụ ya emekọ ife, ndụ gị aghasa. Jụọ m otu ọ bụ. Ọtụtụ n'ụbọchị taa, o sike ike, onye ka ị ga-agụtazi na-eke? Ọtụtụ ụmụ agbọghọ kịta, ọtụtụ ụmụ okorobịa, ndị nne, ndị nna nọkwu na be ha na-ekezi ime. Onwere ife eji ekpọrọ, ejizi ya eche ọjị, ejizi ya eche ọjị. Enwere ike gị nwa bụ nwa okorobịa, ndụ ibiri n'oge gara aga ọ gbasaghọrọ gị, ị na-ebi ya n'ọnwụnwa nwa bọbọ ka ị bụ. Ibicha, mgbe ị ga-eluzi ife a ga-eji mmadụ mee, ibebe akwa. Mgbe ahụ ndụ iburu n'okorobịa ichefuche gị ya, iwesizia ka ije dute nwaanyị. Enwere ike ya bụ nwaanyị iji edute, enwere ike ya bụ nwaanyị etinye ha aka n'ife gbasara ike ime, mana o nwere onye o nyere ndụmọdụ ji eke ime. Ọ bụrụgodu na onye hụ ndụmọdụ, o nwere onye oyie nwaanyị ọ nụrụ Maọbụ oyi oyie nwaanyị a na-akpa na nkata ọnụ na onye a jelu ke ime, maọbụ na onye a ya eke. Ma gị bụ onye tụbara nwaanyị ime, ma gị bụ nwata nwaanyị nọ ebe akpalụ ya bụ nkata ije ke ime, unu ncha niile bụ alụ. Mana maka na ifi na ndị okenye kwesịrị ịkụziri anyị ife a akụzighoro anyị, ịnọrụzie ebe a na-akpa ya bụ nkata, idebe ahụ na ọ gbasaghị ọrụ gị, ka ijikwa onwe gị. Ikwuo kịta, asị na ikwuo ọ nụrụ na ntị jikwa ụgwọ. Ya bụ ife alụ ahụ ebunatalugolu gị ya na be gị. Ịnatazie nụzie di, ma nke di gị mekọtara ụnụ na-abụ ejikọ ọnụ, ọbụla alụ kwuru n'enu alụ. Ife unu na-eme ebido ghasaba. Onye ahụ gị na ya na-eme ife ịzụ afịa nwere butekwalụ nke ya. Ifu na okirikiri gị niile, ma ngị nwa bụ nwoke, ma onye idebe n'ụlọ, ma ndị oyi gị ndị nwoke, ma ndị gị na ha na-eme ife azụmahịa, ma ndị gị na ha na-ayị eje aṅụ mmanya mgbede, eri nri, unu ncha niile bụ ife alụ. Kedu ka ife ya esi aga aga na ndụ gị, ebe ọ bụ na gị nwa bụ ife alụ? Enwere ike, gekwa m ntị, enwere ike onye be gị emeghụ, mana ọ nọ ebe akpalụ na nkata na mmadụ ga-eje mee okete gị oke ya. Onye ahụ gị na ya na-azụ afịa, o mego nke ya. Ndị enyi gị niile, unu nche emego nke unu. Ifu na ma ngị ma ife niile gbalụgo okirikiri bucha alụ n'ime ndụ unu. Kedu ka ife ya esi agalụ gị agalụ? Enwezi ike ị na-ebegharị ibolo ebubo bụ nwaanyị nọ kemgbe iji wee nụ nwaanyị ka ife ji wee bido ghasawa n'ime ndụ gị. Ngị nwa na onwe gị, kedu ka ndụ gị dụ? Ọzọ dịkwa ka nwanne ya nwere ike ibute na gị na mmadụ bidoro mekọba ife, ife ghasawa n'ime ndụ gị. Kedu mmụọ so onye ahụ? Uke ife ịbụ ọnụ, ife ụchụ gị bụ nwa afọ Igbo, were ile gị gụọ eze gị ọnụ. Ka ọha m otu anọ na-ada ndị gboo bụ afa. Nyere m aka tụnye aka n'akara ịfụnanya, zọnye ụkwụ na ngalaba okwu, ma tụsaalụ m ozi a. Echefukwana na ife anyị na-eme n'ọgbakọ a bụ ịkwalite ọnọdụ Igbo, asụsụ Igbo na mmekọrịta ahụ na nwanne, onye agha na nwanne ya. Echefukwara na ị nwere ikike ikwu ọchịchọ obi gị na Igbo eji ezisa obi ozi ka isi chọọ, mana akpalịkwana mmadụ. Ọkwa nke a ga-ewe anyị iwe. Ka emesịanụ, ụmụnne m. Tụsaalụ m ozi a. Ndewonu.